ana m anabata gị na GCK kwa ụbọchị enyi m. Ana m arịọ na-ekpe na agba nke a ga-ezute gị dịka mkpa gị si dị. Ị na-echeta na enwere ọtụtụ iwu nke iji ụwa. Enwere oge ekpemọkụ, enwere oge ụgụrụ, enwere oge ozuzo mmiri. Dịka a na-aga, ọtụtụ ihe na-eme n'oge dị iche iche. Enwere oge ekpemọkụ, ihu na ebe niile na-ekpo ọkụ, ụfọdụ ndị na-efe ahụrụ n'ihi ekpemọkụ ahụ. Oge mmiri ozuzo, mmiri na-ezo wee saa ụwa, mee ka ụwa dị ọcha, sachapụ ihe niile bụ ihe ọjọọ nke nọ n'elu ụwa. Mgbe mmiri bịara, gịọkwa na ihe akụ na-enwere onwe ha, tegharịa, tetachịa, na-eme. N'ụbọchị taa, onye ọzọ atụrụ Kumuyi na-akụzi anyị maka nwaanyị a nke natara ihe ịrịba ama. Ka anyị na ntị maka nke a. Lee amaokwu 27. Amaokwu 27. Mgbe ọ nụrụ ọnụwo maka Jizọs, o wee bịa n'azụ igwe mmadụ ahụ wee metụ ọnụ uwe ya aka. Ị ga-emetụ ya aka n'abalị a, ọ ga-emetụkwa gị aka n'abalị a. Ihe ndị a na-eme ka egwu dịrị gị. Enwetabeghị m onwere onwe m ọzọ. Nebukadneza wee sị, enwetabeghị m nrọ nke a m rọrọ, enwetabeghị m amamihe nke a na ihe ndị ekpughere m, amamihe ọ bụ. Ele anyị na-eche echiche, enwetabeghị m nke a na ndụ m. Ike na ọhụụ na mkpughe na mpụta ihe na ime ka ihe a dị ire, enwetabeghị m ya. N'abalị ị ga-enweta ha. N'abalị a ị ga-anara ha ihe nụrụ. Jizọs wee bịa, ya onwe wee bịa n'ebe igwe mmadụ nọ, wee metụ ọnụ uwe ya aka. Lee amaokwu 28. N'ihi na ọ sị, ọ bụrụ na mụ onwe m ga-emetụ naanị ọnụ uwe ya aka, a ga-eme ka arụ m dị ike. Nke a bụ asụsụ ị ga-asụ. Dịka ị ga-emetụ ya aka n'abalị a, ị ga-abụ onye a ga-eme ka izu oke. Ihe niile a na-achọ achọ na ndụ gị, ọ ga-abịaghachi. Ọṅụ nke a na-achọ achọ na ndụ gị, ọ ga-abịaghachi. Ike na ume nke ị na-adịghị enwetakwa na ndụ gị, ihe niile ga-abịaghachi. Amaokwu 29. Amaokwu 29. Ngwa ngwa isi ọbara ya wee kọsịa, o wee kọsịa. Ogbugbo wee bịa n'ụzọ ya nye ọrịa afọ 12. Ọ nọ na-ebi ndụ na nsogbu ahụ, na-enwe ahụhụ, na-enwe iru uju ruo afọ 12, na-enweghị otu ụbọchị o nwere mgbapụta. Mana ozugbo Kraịst bịara n'ime ndụ ya, ozugbo o metụrụ Kraịst aka, n'ikpeazụ ogbugbo ikpeazụ wee bịa nye gị onwe gị, nye nwa gị, nye nwunye gị, nye ụmụ gị, nye di gị. Nke ahụ bụ ihe ịma aka n'ihu ahụ nke na-akwada gị n'ala. Ugbu a ọ bụ dịka gasị, aga m anwụ n'ime ọnọdụ a? Ị gaghị anwụ n'ime ọnọdụ ahụ. Ọ sị, o wee nwapụta n'arụ ya na ya onwe ya abụrụ onye nwetara ike pụọ n'ajọ ọrịa ahụ. Lee amaokwu 34. Ọ sị, ma ọ sịrị ya, nwa m nwaanyị, okwukwe gị azọpụtawo gị. Laa n'udo, si n'ajọ ọrịa gị niile nwere onwe gị. Ụjọ wee gbapụ na ndụ ya, ụjọ wee pụ, okwukwe wee bịa nye Nebukadneza. Ụjọ ji ndụ ya, onye bụ onye isi nye ụwa niile n'oge ahụ, onye bụ onye mbụ n'ụwa niile n'oge ahụ. Ụjọ wee jide ya ịla ndụ ya n'iyi. O nweghị ihe na ọ na-enwe ọṅụ, o nweghị ihe na-eme ka o nwee ọṅụ. O wee bụrụ onye egwu dị, onye ụjọ ji na ọ chọrọ igbusicha mmadụ niile nke ya onwe tụkwasịrị obi na ha ga-ekpughere ya ihe ọ chọrọ. Ma ugbu a dịka Daniel bịara wụcha n'ọgbọ, Daniel wee sị, hapụga ihe a, echegbula onwe gị. E nwere Chineke nke dị n'eluigwe. Chineke ahụ nke dị n'eluigwe ga-egburu gị
mkpa gị niile, mkpa ahụ niile wee bụrụ nke egboro. Ana m abịakwute gị n'abalị a na-akpọsara gị ya na e nwere Chineke nke nọ n'eluigwe. Ọ ga-egboro gị mkpa gị niile, ọ ga-eme ka ị nwetacha ihe niile funahara gị, ọ ga-eweghachi ihe niile nke mere gị ka ị bụrụ onye na-adịghị onwe ụtọ, ka ị ghara inwe ọṅụ n'ime ndụ gị. N'abalị a ọ bụ abalị nke mkpughe, inyeghachi gị ihe ị chọrọ na ndụ gị n'aha Jizọs. Ghọta nke ọma, o nweghị nwoke ọbụla nwere ike ime ihe a. Ọ bụ naanị Chineke nke nọ n'eluigwe, ọ ga-emere gị ya. Dịka anyị na-aṅa ntị na-echebe echiche, achọrọ m ka ichebara ihe ndị echiche. Oge ekpomọkụ, iche maka mmiri enweghị isi. N'ihi okwukwe anyị na-abụ nke na-agbaji ụkwụ, na-agbadebe ụkwụ na ofu ihe. Chineke bụ onye na-eche echiche maka nsogbu anyị niile. Nke abụọ, ihe gbasara nwaanyị a na akụkọ akọrọ anyị na-agwa anyị na-eme ka anyị mara na nwaanyị a kwenyere na Jizọs Kraịst, ya were obi ya tụkwasị n'ebe Chineke nọ. Chineke nọnyere anyị n'oge ọbụla. Dịka ị na-aṅa ntị, ị ga-aghọtakwa na Chineke na-ahụ anyị. O nwere akwụkwọ nke ncheta, ọ na-echeta ihe ọbụla bụ ihe na-akpa anyị. Dịka ị na-akọwara ya, ọ ga-echeta, ọ ga-ama, mara ihe nwe mkpa gị, ọ ga-ezute gị. Ị chọrọ iwere ndụ gị nyefee Kraịst ka ọ bụrụ onye nzọpụta gị, bụrụ onye nwe gị n'abalị a. Olee ebe ị nọ? Welie aka gị elu ahụ, welie aka gị elu, pụta n'iche isi nke ekwensu. Welie aka gị elu n'ebe ahụ, na onye nwe anyị gọzie gị n'ebe ahụ. Dịka ị na-eguzo n'ụkwụ gị, ị nwere ike bilie n'ụkwụ gị. Dịka ị na-eweli aka gị elu, bilie n'ụkwụ gị, guzoro Jizọs ka ị bụrụ onye agha nke obe. Ghọta na ọ bụ onye nzọpụta gị, na ọ bụ onye nwe gị. Ị ga-aghọta na ya onwe ya bụ onye nwere ike, nke ga-ebibi ike ndị ọzọ nke nọ n'ụwa na-emegide gị. Ọ ga-agbaghara gị, ọ ga-azọpụta gị, ọ ga-agbanwe ndụ gị ka ọ dị ihe ọhụụ. Ebe ị na-eguzo n'ụkwụ, were aka elu wee sị, onye nwe m, lekwa m, abịala m. Agaghị abụ onye ga-anọkwa n'ọchịchị nke ike ekwensu, ike nke ọrịa na nrịanrịa na ọdịda na mmerụ nke ndị mmụọ ọjọọ maọbụ ọchịchị nke ekwensu. Ugbu a abịala m ka mụ na gị nwee njikọ, mụ na Kraịst. Ana m anabata gị dịka onye nwe m na onye nzọpụta m. Ana m anabata gị dịka onye nwe m. Were aka gị ahụ elu ma bilie n'ụkwụ gị wee sị, onye nwe m, siwo m na alaeze ndị a pụta wee bata na alaeze nke Kraịst. Ọ bụ onye nzọpụta m, ọ bụkwa onye nwe m. Gaa n'iru na-eguzo n'ụkwụ gị dịka m ga-ekpe ekpere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi ọkpụkpọ ka ị na-akpọ anyị, n'ihi njikọ anyị na gị, n'ihi nchegharị nke anyị nwere ugbu a. Onye nwe anyị na-arịọ gị ka ị gbaghara onye ọbụla bụ mmehie niile, ka nramahụ ndị na-eguzo n'aha Jizọs. Wezụga ntaramahụhụ nke mmehie pụọ na ndụ ha, wepụga ịrụ arụ nke mmehie na ndụ ha. Ana m ekpe ka ibibie ike nke mmehie pụọ na ndụ ha n'aha Jizọs. Nye ha nzọpụta gị, mgbaghara gị, nnwere onwe gị, mgbapụta gị. Ugbu a ana m ekpe onye nwe anyị ka ị wezụga, were ihe ọbụla bụ aha ha, wee wepụ ya na ọchịchị nke ekwensu, webata ya na alaeze nke nwa gị hụrụ n'anya. Ka ọṅụ nke nzọpụta bata na ndụ onye ọbụla nke na-eguzo ọtọ ugbu a. Anyị na-ekele gị onye ọma maka ịzala anyị arịọ nke a n'aha Jizọs. Toonu Chineke anyị Kraịst, okwute ahụ nke si n'ugwu ahụ pụta n'ebe ahụ, ya onwe ya ewetewo ka alaeze ekwensu daa. Ọchịchịrị apụọla, ọrịa na nrịanrịa apụọla, ndị mmụọ ọjọọ alaala, ọnwụ ike, ọnwụ eru akagbuola ya. Nke gị ugbu a bụ ka ị na-aghọrọ uru dị n'ime Kraịst.
Kraịst ga-anapụta gị ihe niile bụ ọrụ niile nke ọchịchịrị, ọrụ ekwensu, ọ ga-anapụta gị. Kraịst ga-achị na ahụ ike gị, na ọṅụ gị, na nnapụta gị, na iche isi gị n'ime ndụ gị n'abalị a. Welie aka gị elu, ị chọrọ ọla ebube, were aka gị bikwasa n'ebe ahụ ị nwere nsogbu. O nweghị nsogbu ga-anọgide na-arụ gị, n'obi gị, n'ụlọ gị. Mgbe anyị kpere ekpere ikpeazụ ahụ, mgbe etiri eme n'ikpeazụ, ịnwale onwe gị, ị ga-ahụ na ọla ebube ewerewe ọnọdụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi mkpughe gị. Na mbụ anyị bụ ndị furu efu, ugbu a ikpughele ihe nzuzo gị nye anyị. Ikpughele ihe nzuzo na ọrịa akagbuola ya, nrịanrịa akagbuola ya, ike mmụọ ọjọọ akagbuola ha, ọnwụ eru eru akagbuola ha. Iwe wetara anyị niile pụọ, ka anyị pụọ na mkpọrọ na ọchịchị isi nke ekwensu, wee mee ka anyị bụrụ ndị a ga-eweli ịnọ n'ebe dị elu anyị na Kraịst Jizọs. Ana m ekpe ekpere na ike nke Kraịst ga-apụta ìhè na ndụ onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ihe niile bụ ike nke ndị mmụọ ọjọọ ka etijie na ndụ gị ugbu a, nrịanrịa ka a kagbuo ya ugbu a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ nye onye ọbụla, nnapụta nye onye ọbụla, iche isi nye onye ọbụla. Onye nwe, ana m ekpe ekpere ihe ọbụla bụ nrịanrịa site n'opụ n'isi ha ruo n'ụkwụ ha, wezụga ihe niile ka ọ pụọ ugbu a n'aha Jizọs. Nrara nke ara a na-ewezụga gị, ihe toro gị eto n'olu, nke toro gị n'afọ, ehi afọ, ibu azịza, mkpumkpu, ka ewezụga gị n'aha Jizọs. Ọrịa isi, ahụghị nke ọma, onye nwe metụ gị aka, gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ntị ochichi ekwughị ụka, agwọọla gị n'aha Jizọs. Ọrụrụ ọbara ahụ ka ịtakọ ugbu a n'aha Jizọs. Ọrịa ọnyịnyị ka agwọọ gị n'aha Jizọs. Nke a na-emekpa gị ahụ n'abalị, mmụọ ọjọọ na-akwada gị, na-ala ndụ gị n'iyi, na-eme ka ụzọ gị ghara inwe ọganiru. Ike mmụọ ọjọọ ahụ, mmadụ ọjọọ ahụ, anyị na-asị gị pụọ n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka ndị ahụ bụ ndị ṅụrụ nshi, zọọ ụkwụ na nshi, kemgbe ahụ ọ bụ ụkwụ ha bụ nke na-ere ure, na-emekpa ndụ gị ahụ. Anapụtala gị n'aha Jizọs. Onye nwe, ana m ekpe ekpere maka ndị ahụ ndị nwere ọrịa akụrụ, ha na-enwe nke akpa ume, ha anaghị ekute ume nke ọma. Ana m arịọ ka imetụ ha aka, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ihe niile bụ nrịanrịa ọbụla, ihe ọbụla bụ ihe otiti, ka e wezụga na ndụ gị ugbu a. Ka Kraịst ahụ, onye bụ okwute nke nzọpụta anyị, nke ọgwụgwọ nsọ, nke nnapụta anyị na iche isi anyị, ka iwezụga ihe niile bụ ihe ọjọọ na ndụ gị ugbu a n'aha Jizọs. Inwerewe onwe gị, agwọọla gị, a napụtala gị. Ka mpụta ihe nke a pụta ihe na ndụ gị, ka emezue na ndụ gị ugbu a. Ka ike nke Chineke dị ire na ndụ gị ugbu a n'aha Jizọs. Emewo ya, ịbụ onye agwọrọ, agwọwo gị, napụta gị. Onye nwe, anyị na-ekele gị maka imene ka ọ pụta ihe n'aha Jizọs ka anyị kpere. Ana m ekele gị n'otu isi nọnyere na agba GCK kwa ụbọchị nke taa, nke nna anyị ukwu Kumuyi na-akwado.
ama m na nke a nke ga-emetụta gị aka ebe ọ dị ukwuu. Biko sonyere anyị na gckhq.org. Enwere ọtụtụ ihe nke ị ga-erite n'uru ọ bụrụ na ị ga-esonye anyị. Biko anyị chọkwara ka ị kesaa ihe onyonyo a nye ndị enyi gị, sonyekwara anyị kwa ụbọchị. Ọ bụ obiọma ga-akpa anyị ma ọ bụrụ na ị ga na-esonyere anyị. Biko na-esonyere anyị. Imeela.